Lọ ka. Okay? Come back. What's the meaning of car? Ah, ka bụ na ka. Asị m ka. Ekele. Ekere. Ekele. I don't understand. Asị m ka, sị na m ya ngịnị. No, you're insulting me. Ha, ịsọtụkwa. Asị m ka, ekele m onwe ife onye ama ife bụ ka. This lady is insulting me in my husband community. I'm going to tell my husband about this. My husband must hear this. You must be banished from this community. Hey, ekwuo m. Ọmọ ya ebe. Erihala m esoso. Hapụ na biko. Hapụ. Oh my God. What did they come to this country to do? I'm getting insult from people. Biko hapụ. Ata na m ndị na mmadụ si mmadụ ibe ya ka ya bụ onye bụ kolo ka ata m If hapụ. you want to apologize Hapụ to me, ka. bend down and apologize. Kneel down. Nke ha bụ ụka, nke ha bụrụ ụka, ikpere ndụlara alị. Ee, ka ụtụ ọcha hapụ ni. Hapụla ọba mmadụ ekelekwa ibe ya ekele ya bụrụkwa ya bụ kolo ka hapụ uwe ụtụ ịnwụhụla abalị isii a garị chile mmiri mgbimgbi ọtụtụ nke ụka ọ bụ ofe atụ hapụ ni ịgba ozugbo afọ ịba ịba na-eme oge ụmụ ebuka hapụ ana m ha arịọ na garị shekibata ikere gabata ozugbo afịa anyị ọ bụ ụka ịnwụhụla abalị isii anyị lara eme ọchụwarị. Mortuary. Is there any mortuary around this place? Palace. Oh, ụlọ ụlọ nna ukwu Okay, okay. ragbuo onwe gị nshi. Okay, Apụ. it's okay, it's okay. No, ọ bụ Get ofe off, ọtụ get off, onye get off. oshi. It's okay. Gaghị Get off. gbagbuo onwe gị anya. Get off, it's Ee, okay. ekemela m nọ ka m kụtụrụ gị ewuro. It's okay. I don't want to Ọtụ hear about it. onye It's oshi. okay. It's okay. Get out. Gị ọ dị anụ ọfịa. I don't want to have this. Na-akụbata ike kpokpo oge anya. Oge ụmụ ebuka unu akụchikwa anya ya akụchi. You are insulting me. Back. Ee, sorry. Onye oshi. What's the meaning of who? Ka na-ahapụ ni. Ah, so eze metụbere gị ya. Eze ọka metụrụ ya. What? Hapụnụ. Get out. Ewu. Ọtụ. My God. I'm going to tell my husband I don't like this place at all. I don't like this place. I must go back to my country. Ụtụ ọcha. Ele m kọta ebe arachi m arachi m shi oge anya. Oge ọkpa rumanị. Ịma ibe onye bekee ọkpa ngị fiji guzo. Ọkpa ngị fiji guzo mkparịkwa ọkpa ngị eme atụ ukwu owu. Ọ bụ fọtụ. Chekwa. Efe unu achọ oge a unu afịa afọ ego ụmụ ebuka ị bịara akpabata ọkpara na-agba ọtọ agabata ozugbo afịa ya na-echekibata ike nke m ọ bụ ike dị ọ bụ ike mefe gị nwere ike na-atụrụ anyị n'ụlọ oge a na-emeghara ụmụ okorobịa bụ ebe enya.